Nwa mmụọ emegbela nwa mmadụ ma nwa mmadụ emegbela nwa mmụọ abụghị maka Atiku Abubakar. Ekele m Alhaji Atiku Abubakar akpọkuola otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche n'ala anyị ka ha sere aka n'inye mpaghara Southern Nigeria naanị ya ohere ịzọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2023. Atụmasị nkwekọrịta ndị nnọchite mpaghara ala anyị niile jiri mmụọ osite na taa bụ gboo kwere maka udo na ịdị n'otu Nigeria nwee ka ọchịchị Nigeria bụrụba ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8, ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8. N'agbanyeghị na ọchịchị ala anyị ka dị n'aka ndị mpaghara Southern Nigeria na udo fọdụrụ ha afọ 5. Nke a bụ maka na Atiku Abubakar azụọla ọkwa onye isi ala Nigeria ugboro 6 dakpọọ na ha ncha okenye na-eri oke. Ihe ndị ọbụla ka Atiku ji kwado ya bụ oku ọ kpọrọ bụ na kamgbe ala anyị banyekwara n'ọchịchị ebe bere ugo bere nke 4 na 27 gara aga, na afọ ole ndị mpaghara Southern Nigeria chịalara akaka nke ndị Northern Nigeria chịalara, mana o doro ọnụ ya du n'afọ ole ndị Northern Nigeria chịrị nakwa afọ ole ndị Southern Nigeria chịrị site mgbe Nigeria nwere onwe ya na 66 gara aga wee rute mgbe ọchịchị ala anyị malitekwara ọchịchị ebe bere ugo bere nke 4. Ihe ọzọ Atiku Abubakar kwuru bụ na onye mpaghara Southern Nigeria apụghị imeri President Bola Ahmed Tinubu bụkwa onye Southern Nigeria, mana o dozuru na Muhammadu Buhari onye Northern Nigeria meriri ya onwe ya bụkwa onye Northern Nigeria n'afọ 7 gara aga ha zọrọ ọkwa onye isi ala Nigeria. N'otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla bụ udo na ịdị n'otu Nigeria n'obi, ọ na-abụ onye mpaghara Northern Nigeria bụrụ onye isi oche, ọ bụrụ onye Southern Nigeria ga-azọrọ ya ọkwa onye isi ala. Ọ bịa bụrụ onye Southern Nigeria bụ onye isi oche, ọ bụrụ onye Northern Nigeria ga-azọrọ ya ọkwa onye isi ala. Nke ahụ abụghị maka Atiku Abubakar kpatara o ji konuko ihe n'otu ndọrọ ndọrọ ọchịchị PDP n'oge Iyoche Ayu onye mpaghara Northern Nigeria bụ onye isi oche ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị wee zọta ịzọrọ PDP ọkwa onye isi ala n'udo tọrọ ntọala nyasa PDP. N'udo jikwa bụrụ ka o bụ banye ADC ruo na ya kwechiko na onweghị onye ọzọ ga-azọrọ ADC ọkwa onye isi ala Nigeria na-abụghị ya onwe ya, kpatara Peter Obi na ndị na-eso ụzọ ya jigharị ya jewere. Ọ bụ ihe Atiku Abubakar kwuru taa ka ọ na-ekwu echi. High Chief Senator Ben Obi bụ onye isi oche otu kansụl nchịkwa University America dị na Yola bụ nke Atiku nọrọ n'onyonyo Channels Television kọọ ka ya na ụfọdụ ụmụ Igbo nwere agba gụnyere Eze Anyanwụ
Chief Dr. Kwesịrị Eze Nwodo si jee kpọtụrụ Atiku Abubakar si ya dododo na enyemaka ya dị mkpa maka ndị Igbo inweta ohere ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, na o kwere ha nkwa na nsogbu adịghị, na ọ bụrụra na otu ndọrọ ndọrọ ọchịchị ya onwe ya nọ n'ime ya ekenye mpaghara South East ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, na ya ga-enye ndonye ukwu n'uju. Ma n'ilotara mbido ozi uga a, o wee bụrụ ma oku Atiku Abubakar kpọrọ otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche n'ala anyị ka ha sere aka n'inye mpaghara Southern Nigeria ohere ịzọ ọkwa onye isi ala Naịjirịa naanị ha. Ọkwa ilotakwara mkpechikọ kpechikọrọ n'otu ADC na ọ bụ naanị ya ga-azọ ọkwa onye isi ala Naịjirịa, n'udo Peter Obi ji pụọrọ ya maka ịchịnata Naịjirịa. Ihe Atiku Abubakar chọrọ bụzi ka Buhari chịchara Naịjirịa afọ 8, Buhari onye Fulani ụka Muslim, ka Bola Tinubu chi afọ 4, Bola Tinubu bụkwa onye Yoruba ma onye ụka Muslim, ka ya onwe ya bụ Atiku Abubakar onye Fulani ụka Muslim wenyere ọchịchị, n'agbanyeghị na ọ bụghị nkiri anya ka ndị nke Kraịst bịara na Naịjirịa, na ọchịchị ala anyị anaghị awa ha isi nke ọ ji arụ ha afọ. Ọtụmasị ya na anya Amerịka dị na Naịjirịa dịsị ike maka eze elu ndị Alikihe ụka Muslim na-epu. Atiku Abubakar ịchọnata ka ya chịa ala anyị Naịjirịa esibi ya ejebe onye ụzọ adịghị ya. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ abụghị maka Atiku Abubakar. Abụ m Chukwuma Ogbonna. Kedu ka isi hụ ozi ụga a? Ọ masịrị gị ka ọ masịghị gị? Onye ọma, mee ka amata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.